Akọwago President Bola Ahmed Tinubu dịka president kwesịrị ala anyị bụ Nigeria n'oge a. Otu nwa amaala obodo anyị bụ Anambra bụrụ onye amara nke ọma bụ Engineer Atọ Eze mee ka amata nke a. O kwupụta nke a n'oge Reverend Father Patrick Alumuku nke St. Louis Catholic Church, EFAB Global Estate, Mbora, Abuja, merubelu mmemme ọgbụgba afọ 15 ya. Ka anyị weta ya bụ ihe mmemme site n'aka onye ọlụ anyị Princess Ekwi Ajide nọ n'Abuja. Ekwuru na ọrụ Tinubu nyere n'oge na-adịghị anya gosiri na ọ bụ ezi onye ndu Nigeria nke mere o ji dị oke mkpa ịkwado ya ka o wee nọgide. Fada Alumuku, onye bụ ụkọchukwu nke obodo ndị Knights of St. John International, sịrị na ya nwere ohere ikele Chineke maka ịfụnanya na obiọma o gosiri ya n'ọtụtụ ụzọ kemgbe afọ 65 ya n'ụwa. Ọ kpọkuru ndị Palestine na-alụ ọgụ Hamas na Israel ka ha wemina mma n'ọbọ, otu o siri gwakwa ndị Nigeria na mpaghara na-alụ ọgụ ka ha bube udo ụzọ maka uto nke obodo. Ụfọdụ ndị nnekwu mmadụ na Nigeria bịara na ya bụ emume gụnyere odeakwụkwọ nke ala Nigeria Senator George Akume, bụ otu direct n'ụlọ ọrụ ya Maazị Simon Tungun nọchiri anya ya, na onye nnọchianya ndị Patani na Bomadi Federal Constituency nke dị na Delta State Nicholas Mutu kọwara Alumuku dịka ụkọchukwu na-arụsi ọrụ ya ike ma gwa ya gaa n'ihu n'ezi ọrụ ọ na-arụ nke bụ ngọzi nyere ọtụtụ mmadụ. Ụkọchukwu Patrick Alumuku bụ ya bụ Director nke nzikọrịta ozi na Catholic Diocese nke Abuja, bụrụ onye isi obodo Signis, Nigeria, ma bụrụkwa ụkọchukwu nke mbụ ndị St. Louis Catholic Church, EFAB Global Estate, Mbora, Abuja. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.